30-minute Igbo phrases number 3. Where is that hospital? Kedu ebe ụlọ ọgwụ ahụ dị? Kedu ebe ụlọ ọgwụ ahụ dị? Kedu ebe ụlọ ọgwụ ahụ dị? This ice cream is cold. Ice cream a jụrụ oyi. Ice cream a jụrụ oyi. There's a word for ice cream and it's udoyi, but I purposely put ice cream here because on a normal basis, people mix English and Igbo, and English and other languages when talking. This ice cream is cold. Ice cream a jụrụ oyi. Ice cream a jụrụ oyi. Ice cream a jụrụ oyi. Their cafe is near the post office. Cafe ha dị nso n'ụlọ nzipụ ozi. Cafe ha dị nso n'ụlọ nzipụ ozi. Cafe ha dị nso n'ụlọ nzipụ ozi. It snows in the month of December. Ibubo oyi na-ada n'ọnwa Disemba. Ibubo oyi na-ada n'ọnwa Disemba. Ibubo oyi na-ada n'ọnwa Disemba. I like green tea. Green tea na-amasị m. Green tea na-amasị m. Green tea na-amasị m. He is reading a Bible. Ọ na-agụ akwụkwọ nsọ. Ọ na-agụ akwụkwọ nsọ. Ọ na-agụ akwụkwọ nsọ. We have 3 children. Anyị nwere ụmụ 3. Anyị nwere ụmụ 3. Anyị nwere ụmụ 3. You are smart. Ị nwere isi ọgụgụ. Ị nwere isi ọgụgụ. Ị nwere isi ọgụgụ. She plays tennis. Ọ na-apịa tennis. Ọ na-apịa tennis. Ọ na-apịa tennis. I have a new computer. Enwere m kọmputa ọhụrụ. Enwere m kọmputa ọhụrụ.
Enwere m kọmputa ọhụrụ. The store closes at 6 o'clock. Ụlọ ahịa na-emechi n'elekere 6. Ụlọ ahịa na-emechi n'elekere 6. Ụlọ ahịa na-emechi n'elekere 6. The weather is lovely today. Ihu igwe mara mma taa. Ihu igwe mara mma taa. Ihu igwe mara mma taa. I am drinking hot chocolate. Ana m aṅụ hot chocolate. Ana m aṅụ hot chocolate. Ana m aṅụ hot chocolate. Where is the park? Kedu ebe ama egwuregwu dị? Kedu ebe ama egwuregwu dị? Kedu ebe ama egwuregwu dị? That salad is fresh. Salad ahụ dị ọhụrụ. Salad ahụ dị ọhụrụ. Salad ahụ dị ọhụrụ. Salad ahụ dị ọhụrụ. He drives a white car. Ọ na-anya ụgbọala na-acha ọcha. Ọ na-anya ụgbọala na-acha ọcha. Ọ na-anya ụgbọala na-acha ọcha. We are watching the stars. Anyị na-ele kpakpando anya. Anyị na-ele kpakpando anya. Anyị na-ele kpakpando anya. You have a white dog. Ị nwere nkịta ọcha. Ị nwere nkịta ọcha. Ị nwere nkịta ọcha. She is skipping, as in she is skipping with a rope or skipping rope. Ọ na-awụ ụdọ. Ọ na-awụ ụdọ. Ọ na-awụ ụdọ. I have a new cell phone. Enwere m ekwentị ọhụụ. Enwere m ekwentị ọhụụ. Enwere m ekwentị ọhụụ.
That restaurant is open. Ụlọ oriri na ọṅụṅụ ahụ ghe oghe. Ụlọ oriri na ọṅụṅụ ahụ ghe oghe. Ụlọ oriri na ọṅụṅụ ahụ ghe oghe. It usually rains around this time. Mmiri na-ezokarị n'oge ugbu a. Mmiri na-ezokarị n'oge ugbu a. Mmiri na-ezokarị n'oge ugbu a. I like oranges a lot. Oroma na-amasị m nke ukwuu. Oroma na-amasị m nke ukwuu. Oroma na-amasị m nke ukwuu. Where is the supermarket? Kedu ebe oke ụlọ ahịa dị? Kedu ebe oke ụlọ ahịa dị? Kedu ebe oke ụlọ ahịa dị? That soup is delicious. Ofe ahụ dị ụtọ. Ofe ahụ dị ụtọ. Ofe ahụ dị ụtọ. He is a photographer. Ọ bụ osee foto. Ọ bụ osee foto. Ọ bụ osee foto. We like adventure movies. Ihe nkiri mmapụ obi na-amasị anyị. Ihe nkiri mmapụ obi na-amasị anyị. Ihe nkiri mmapụ obi na-amasị anyị. You have beautiful eyes. Ị nwere anya mara mma. Ị nwere anya mara mma. Ị nwere anya mara mma. She does drawing. Ọ na-ese ihe osise. Ọ na-ese ihe osise. I have an interesting book. Enwere m akwụkwọ na-atọ ụtọ. Enwere m akwụkwọ na-atọ ụtọ. Enwere m akwụkwọ na-atọ ụtọ. The sun sets quickly in winter.
Anyanwụ na-ada ọsịsọ n'udu oyi. Anyanwụ na-ada ọsịsọ n'udu oyi. Anyanwụ na-ada ọsịsọ n'udu oyi. How old is your child? Afọ ole ka nwa gị dị? Afọ ole ka nwa gị dị? Afọ ole ka nwa gị dị? She must go there. Ọ ghaghị ịga ebe ahụ. Ọ ghaghị ịga ebe ahụ. Ọ ghaghị ịga ebe ahụ. She must go there. Same sentence, but different sounds. You can use different ways to say the same thing. And this is the second part. Second example. She must go there. Ọ ga-aganata ebe ahụ. Ọ ga-aganata ebe ahụ. Ọ ga-aganata ebe ahụ. Another one of that same sentence. She must go there. Ọ ga-agarịrị ebe ahụ. Ọ ga-agarịrị ebe ahụ. Ọ ga-agarịrị ebe ahụ. She will have a hard time walking. Ọ ga-esiri ya ike ịga ije. Ọ ga-esiri ya ike ịga ije. Ọ ga-esiri ya ike ịga ije. Look how he eats food. Lee ka o si eri nri. Lee ka o si eri nri. Lee ka o si eri nri. She was having a hard time moving around. Ọ na-esiri ya ike ịgagharị. Ọ na-esiri ya ike ịgagharị. Ọ na-esiri ya ike ịgagharị. She was scared to say it. Ụjọ tụrụ ya ikwu ya. Ụjọ tụrụ ya ikwu ya. Ụjọ tụrụ ya ikwu ya. That is not my problem. Nke ahụ abụghị nsogbu m. Nke ahụ abụghị nsogbu m. Nke ahụ abụghị nsogbu m. It wasn't them. Ọ bụghị ha. Ọ bụghị ha. Ọ bụghị ha. Ọ ma ya. She knows him. Ọ ma ya.
Ọ ma ya. Ọ ma ya. This is what I want to see. Nke a bụ ihe m chọrọ ịhụ. Nke a bụ ihe m chọrọ ịhụ. Nke a bụ ihe m chọrọ ịhụ. She is scared to watch me. Ụjọ na-atụ ya ile m anya. Ụjọ na-atụ ya ile m anya. Ụjọ na-atụ ya ile m anya. She will look for me. Ọ ga-achọ m. Ọ ga-achọ m. Ọ ga-achọ m. She will give him a lot of money. Ọ ga-enye ya nnukwu ego. Ọ ga-enye ya nnukwu ego. Ọ ga-enye ya nnukwu ego. How old is he? Afọ ole ka ọ dị? Afọ ole ka ọ dị? Afọ ole ka ọ dị? That is what they were talking about. Nke ahụ bụ ihe ha na-ekwu. Nke ahụ bụ ihe ha na-ekwu. Nke ahụ bụ ihe ha na-ekwu. It's too small. O pere oke mpe. O pere oke mpe. O pere oke mpe. It will be easy for her. Ọ ga-adịrị ya mfe. Ọ ga-adịrị ya mfe. Ọ ga-adịrị ya mfe. That water is hot. Mmiri ahụ dị ọkụ. Mmiri ahụ dị ọkụ. Mmiri ahụ dị ọkụ. I got it. Enwetara m ya. Enwetara m ya. Enwetara m ya. What is your job? Kedu ihe bụ ọrụ gị? Kedu ihe bụ ọrụ gị? Kedu ihe bụ ọrụ gị? How does it concern you? Kedu ka o si gbasata gị? Kedu ka
ka o si gbasata gị? Kedu ka o si gbasata gị? Don't get involved in this matter. Etinyekwala ọnụ n'okwu a. Etinyekwala ọnụ n'okwu a. Etinyekwala ọnụ n'okwu a. I will leave early this morning. Aga m ahapụ n'isi ụtụtụ taa. Aga m ahapụ n'isi ụtụtụ taa. Aga m ahapụ n'isi ụtụtụ taa. Everything is good. Ihe niile dị mma. Ihe niile dị mma. Ihe niile dị mma. Let's do it. Ka anyị mee ya. Ka anyị mee ya. Ka anyị mee ya. Her whole body hurts. Ahụ niile na-egbu ya mgbu. Ahụ niile na-egbu ya mgbu. Ahụ niile na-egbu ya mgbu. Where are you going? Ebee ka ị na-aga? Ebee ka ị na-aga? Ebee ka ị na-aga? I hope you understand. Enwere m olileanya na ị ghọtara. Enwere m olileanya na ị ghọtara. Enwere m olileanya na ị ghọtara. Don't move. Emegharịla. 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 Nkiru is annoying us. Nkiru na-akpasu anyị iwe. Nkiru na-akpasu anyị iwe. Nkiru na-akpasu anyị iwe. I am good at my work. Amaara m arụ ọrụ m. Amaara m ọrụ m, rather. Amaara m ọrụ m. Amaara m ọrụ m. Are you coming with me or are you following me? Ị na-eso m? Ị na-eso m? Ị na-eso m?
Can you help me? Ị nwere ike inyere m aka? Ị nwere ike inyere m aka? Ị nwere ike inyere m aka? Forgive me. Gbaghara m. Gbaghara m. Gbaghara m. What did she tell you? Gịnị ka ọ gwara gị? Gịnị ka ọ gwara gị? Gịnị ka ọ gwara gị? And that brings us to the end of today's 30-minute phrases in Igbo, number 3. If you found this video helpful, please consider liking this video, and if you haven't yet done so, subscribe to Learn Igbo channel. See you on the next video.